ọkwọ na-egwu njọ emeleme na-emeriri na-aga abịa ịkwapụ ọbala onye na-ezi ụzọ ndị na-emetụ akwala aja dị na ya akwa ọkụkọ ọbịa ma akwa ọgazi abụla anụ ajọ nnụnụ ebe kuna m ego oyibo dịkwanụ mma ọrọzi mmadụ iji ibe firi isi ndị ọzụzụ atụrụ ufube n'ụzọ ụmụ atụrụ efupụ ọfịa ma nke ha amaghị nke ndị ọzọ ejiri m n'obu n'ọfọ ndị ọcha bịala n'isi ojii isi ọgwụ ebe ka ọ ka na-atọ ka ọ ya bụ ọkwa na ntọ ma n'imo ọtụ iri ụgbọ na ngene n'onwere ebu n'obi ọ bụ ịtọ abụ ndị ozi ọma na ndị afịa ma ndị bụ egbe egbuzi ndị ọchịchị ndị ozi ọma bụ uli akwụkwọ nsọ asị ndị oji na-ebe anya n'elu n'ọba ebe a na-eze siri doo ma tụfusikwanụ njiri gbara unu onye na-anya n'azụ na mmụọ nwaanyị na-aga n'ilo ndị afịa ha ebu na-asịwe ogbugbu n'udo ife nkiri eji akpa ego unu chọọ ikiri njiri gbara unu na-ejide nnukwu akụ na ụba n'aka ọchabịa ka aghọrọ ya ji ọ ka kwọrọ n'ume ụmụ Igbo ife n'arọ 1949 ka ọnwa Disemba adụ n'abalị 12 ụmụ Igbo ndị gburu koru n'Enugwu ndị yọrụ ka etinyekwuolu ha tọrọ tọrọ ma ndị ọcha wetala ozi ọma na ala ojii kpọrọ ha were egbe gbawụsịa ha ajụọ ndị Igbo nke ahụ pụtara gịnị asị na ha kparịrị ndị nnukwu mmanwụ na ha mejọrọ ndị nnukwu nna ndị mere Igbo ji marụ Chukwu ọdụka Chukwu uwe ọbịa na n'ojii ekwere n'Igbo na-emebu ikwe Chukwu gboo unu mana ndị ụkọchukwu niile ejeziri tụzụ ma ndị isi ojii ma ndị ọcha na ndị egburu merụ nke balụ o nwere otu je n'isi ha bụ ozu ebe jelu ndị ozi ọma ha sisi sọpụrụ ndị ọchịchị ọdụka ebe ekuru ndị ọchịchị ha jụwa na-ekpere n'ife otu na-ekwu otu ha na-ekwu bụkwa ndị afịa ha ndị na-eji ụbana nwere efi ndị bụ akwụkwọ nsọ n'aka nne jide mgbele oru n'aka ekpe na-apakọsị ụgbọ oru ka ngwa afịa ndị nwe ọnụ ụgbọ atụnyere ụgbọ azụ na mmiri Igbo ji onwe ha emere ife ọchị were na ile ego eze ọnụ ime amala aka okwuchukwu Chọchukwu bụ onye ụka